n'afọ ọkpụrụ ngwuru kwa ka ntị bịa Ogini na-eme nwoke analụ ya nwunye n'alụ ya na oyoyo. Ogini na-eti agadi analụ ya nwunye n'alụ ya na oyoyo. Ife na-eme n'obodo oyoyo oyoyo oyoyo. Egwu adịgo n'ụwa oyoyo oyoyo. Ife ọkụkọ mmadụ ya ọ dị ahụ. Ya were oche, ya were oche, ya were oche. N'ụzọ ọtụtụ a. Ka ndị wee sị ka nwụrụ n'aka wee chọọ. Ọ dị Igbo. Ọ dị Igbo. Ife mmelụ bụ na ọnwụ na-achụ nwoke ọ na-aga na-eti mkpu ma ọ na-agba. Mmelụ na nwa ọkụkọ egbe ebu si na ife eji eti mkpu abụrụkwa na ife ekwu ga-arapụ ya mana ọ kọrọ Igbo na-anụ onu ya. Isiokwu wee bụzi alụ gịnị? Ike Obi alụnyebego m aka n'anya, ọ na-achọ ịlụkpọ m anya. Mma rapụkwa ya ka ọ nalụ m ana nna m ọ na-achọ ka ọ zọlụ. Ana nna m ka ọ na-achọ ka ọ napụ m n'ike. Ọkwanye ka m ji wee wetala ụmụ abalị mkpesa akịta. Maazị Ibe, ya bụ okwu siri ike o. Okwu anwa sigidere ike wee sie ka ọgụ oke ọkpa na-abụ na anụ maka nnekwu ọkụkọ. Maka banụba ọ dịka ọ na-ama nnụsị. Okwu gbasara Ike Obi n'obodo anyị bụ ụmụ abalị. Ike etuto too n'anya, ịpịa etuto, ịpịkpọ anya, ịrapụ etuto, otogbuo anya. Ịgwa ya eziokwu, amaghị m ebe mmemme maka okwu ama. Ọ gịnị ka ị na-achọ ka ị gwa m ife a? Ọ pụtaziri na Ike Obi ofu onye ga-akarị ụmụ abalị niile na ọ kwụrụ na-akarị onye kwụrụ ya. Ọ bụrụ ebe m kwuru kama na ife na-eme ka m eji ama atụ. Enugo kedu nke bụ na mmadụ dị ka Ike Obi chi ga-efori ya so ebe ọ na-achọ bụ ebe nsogbu ga-esi wee. Ọ nara onye a nwunye ọ bịa zọkọlọ anị onye nka anyị kwụkwa na nke a wee suro o wee jezie na nke akpa eri wee nakọrọ ya nkwụ ebe o si enweta ife o ji akwanyite ezinụlọ ya. Ife o ji abụ mmadụ fụ ijiji ọ na-ezeli ebụkwana na ya na mkpụrụ aṅụ emego ife kwana ndụ ka a na-eze mmadụ eme emegide je daba n'ọnya Ike Obi gbara o nwere ife ọzọ. Ọ pụtaziri na ụmụ abalị ga-arapụ egbe a na-achọ ibulu m ka o bulu m ya ka mililizie m ka m gwazie gị eziokwu nke ejekọrọ ime na ndụ m. Ọ na-anya mụ abụ akwa ọkụkọ ga-etiwa kama Ike Obi ga-analụ nya bụ ana ife dị bụ ofu ga-eme. Ọma mme na ndụ m. Ibe ife melụ mụnwa bụ ka agba ama nnọ gị bụ akwa ọkụkọ etiwa enugo mgbe na-etere aka mma akpọ ụmụ abalị ka anyị nọkọ tinye okwu ọnụ amara ebe a ga-eme ya maka ifie egwu atụ na gị ya bịa naba emesịa a ga-ezi gị ozi maka na sọsọ ife amụrụ ka a ga-esi wee meba ọnwụ enugo egwu atụ na ya bịa m kwado naba emesịa a ga-ezi gị ozi enugo ife a bụ ọjị nso na mkpesa m nwetara ụmụ abalị aka ọkụkọ a na-ekpara amịkpọ dị n'ime ya maka gị nwa. Ezipụgo m ụmụ abalị ozi m ga-eje nọzara wee chezielu ife a ga-akọziri m. A ga-ezi gị ozi enugo bịa naba enugo bịa naba mma nnọ kwe ka ụkwụlụ karịa onye kụrụ ya ka mmazi efe bụ na mmadụ ama ṅụ mmiri tọgbu iko maka na Ike Obi si ya ihe etopụ.